Put it right here. Brother, I'll put it right here. n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na
na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị na-ekene Chineke maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, ọkacha odudu odula anyị n'afọ gara aga, afọ 2022 wee dubanye anyị n'afọ 2023. Anyị na-ekenekwazi ya maka ọtụtụ ụmụnne anyị ndị melu njem, ndị Chineke nọnyelụ ha wee nwee ike jesịa natakwa n'udo na-enwero nsogbu ọbụla. Anyị na-erunyekwazi ndị ka nọ n'ụzọ ije na-ayọ ka Chineke due ha niile. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka nata isi ala runyelu Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ wee ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
ajọ ike niile, onye nọ mgbe dum ị na-akpachapụrụ ihe niile i kere ka anya, iji ike dị egwu dozie ihe niile nke na mkposa na ihe mwute nke njọ na-eweta anaghị emesa atụmatụ ịhụnanya gị. Biko nye anyị ike ka anyị na-aza oku ịkpọrọ anyị, mee ka eziokwu gị biri n'ime obi anyị, na-egosikwa udo gị n'ebe ndị kwere n'ịhụnanya gị nọ. Anyị yọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị gwara m, Izrel, ị bụ nwaodibo m, aga m esi na gị egosipụta ebube m. Ugbu a onye nwe anyị ekwuola okwu, onye ahụ m kpọrọ n'afọ nne m ekwuola na ọ ga-akpọghachiri ya Jekọb, bịakwa kpọkọtara ya Izrel. Etubere m ugo n'anya nke onye nwe anyị, Chineke m bụkwa ike m. O kwuru sị, ime gị nwaodibo m, ọ dị ofere, ọ dị fecha fecha ikulitere agbụrụ Jekọb, bịakwa mee ka ndị egbufuru egbufu n'ala Izrel kwụrụ chịm. Aga m eme ka ị ghọọ ihe ụmụ mba ji ahụ ụzọ, ka nzọpụta m wee garuo na ngwụcha ụwa. Okwu nkọsabụwa. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Anọ m n'ebe a, abịara m ime uche gị. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Echere m onye nwe anyị chegide ya ruo mgbe o hulatara bịa nụ mkpu akwa m. O tinyere abụ ọhụrụ n'ọnụ m, nke bụ ukwe otito nke Chineke anyị. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Ọ bụghị aja ma ọ bụ onyinye nhụnye ka ị chọrọ, kama ọ bụ ntị ghere oghe. Ị chụghị aja nsure ọkụ na aja a chọrọ maka njọ. N'ihi ya ka m jiri kwuo sị, lee, abịala m. Onye nwe anyị, anọ m n'ebe a, abịara m ime uche gị. Chineke m, ọ bụ iwe dere m n'obodobo akwụkwọ ahụ na aga m eme uche gị. Iwu gị bi ebi n'ime obi m. Anọ m n'ebe a, abịara m ime uche gị. Onye nwe anyị ekwupụtara ikpe nkwụmọtọ gị
n'ihu nzukọ, ekpuchighị m ọnụ. Onye nwe anyị anọ m n'ebe a, abịara m emoche gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Kọrint. Pọl, onye a kpọrọ ịbụ onye ozi nke Kristi Jesu site n'ọchịchọ nke Chineke, na Sistenọs bụ nwanne anyị, na-edegara nzukọ Chineke dị na Kọrint akwụkwọ ozi a. Akwụkwọ ozi a sokwere bụrụ nke unu niile bụ ndị edoro nsọ n'ime Kristi Jesu, ndị a kpọrọ ịbụ ndị nsọ nke Chineke, ha na ndị niile na ebe niile na-akpụkọ aha onye nwe anyị Jesu Kristi, onye bụ onye nwe anyị na ha, ka amara na udo nke si n'aka Chineke bụ nna anyị na n'aka onye nwe anyị Jesu Kristi dịrị unu. Okwu nkọsa bụrụ ụwa. Bịara n'aha onye nwe anyị, udo dịrị ụwa, ebube dịrị igwe. Hallelujah for the Lord God, the omnipotent reigneth. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. N'echi ya, Jọn ewee hụ Jesu ka ọ na-abịakwute ya, o wee kwupụta sị, leenụ nwa atụrụ Chineke, onye na-ebupụ njọ nke ụwa. Ọ bụ maka ya ka m na-ekwu mgbe m gwara unu sị, otu nwoke na-abịa m n'azụ, ma ya onwe ya ka m ike, n'ihi na ọ dịrị adị tupu amụọ m. Mụ onwe m amabụghị ya, ma abịara m na-eme ndị mmadụ na-eme mmiri Chukwu nke mmiri, ka m wee gosi ya ndị Izrel. Jọn wee gbaa akaebe sị, ahụla m Mmụọ Nsọ ka o si n'eluigwe fedata n'ụdị nduru wee dakwasa ya. Mụ onwe m amabụghị ya, ma onye ahụ zitere m ka m jiri mmiri mee ndị mmadụ mmiri Chukwu gwara m sị, onye ọbụla ị hụrụ Mmụọ Nsọ fedatara bịa bekwasa n'isi, onye ahụ bụ onye nke m ji Mmụọ Nsọ eme ndị mmadụ mmiri Chukwu. Ugbu a ahụla m ya wee gbaa akaebe na ọ bụ nwa Chineke n'eziokwu. Oziọma nke ose bụ ụwa.
ụmụnne m na Kristo todrinu Jesu onye jisi ike ana m ekene onye ọbụla ndị jeleje jelu ndị nọ n'ụlọ ndị nọkwazi n'ụlọ nọlụ ndị jeleje so ndị jeleje nọnụ sunshine nọ ndị nọkwazi n'ụlọ thank you so much maka na unu keepụrụ hope alive unu bụ na obodo na V-Power nọ oke nọ n'ụlọ okay okay so ebe onye ọbụla jelu nnọọ ọ Chineke ka anyị na-ekene onye duru onye ọbụla n'ụzọ ije ejesikwanụ dunatakwa onye ọbụla ọdịrị ofele na anyị na-ekenekwazi Chineke edubatara anyị n'afọ fụnụnwa afọ 2023. So many people longed to see this year. So many people have plans for this year. Mana hafuria. There was in my village, enwele a young man of our age. Nwa nwanyị na-akwado ịnụ di obi na Asaba. So the family came back on the 21st for the ceremony. Or after Christmas or before Christmas are still. Kana kwado ceremony. O jesia ihe ọ na-eje just na mgbede abalị gaa lesia jesia few things pụta drive all through the express. Ka ọ nachigazia to his house around 9 o'clock after 9. Some people gbaa ya ọkụ. Ya nwee senses ya na ọ dị ka anyị adịrọ mma. Omenu ka eme nke o ji bụrụ okorobịa tinye reverse ka ọ gbafere moto edakpo gota, and that's the end of the story. You know, ama afọrọ etu esi akọ nke ahụ anụ bụ nwa ya nwoke ha gbasịa ya egbe ahụ buru nwa ya tie na moto buru nwa ya gagide rapụkwazịa nwatakịrị gbalụzie ọsọ gbachiatakwazịa ebe papia nọ in pool of blood before na transfer papia to teaching hospital Nnewi. The rest is history. So etu aka o si gbankwụ nwa ya and ịmagode ha ma akụkọ ebu onye asị mba nọ kidnap onye asị mba na onwe ndị olile ego ha na-achụ ya ọsọ ịmago but the rest whatever it is na ndị Igbo adịghị eji egbe esetụrụ ikpe ndị Igbo bụ okwu ka eji esetụrụ ikpe mana Latin apụgo na mensa ọ gateghị aka anyị nwajekwala ụlọ ofe ha mme bụ na asị m mpụbara n'ụtụtụ eme m n'afọ na asị Chineke ọ bụla ebe a ka o biri nya nke n'aka ya ka ọ dị mana ejechakwa m ihe ọbụla m ma eje ejechakwa m ihe niile enwe onye m fụrụ mmadụ afụrọ m ebe ọ na-akụrụ okpokoro ejelu m na mmadụ ju n'ụzọ maka ihe niile a na-ekwukwa ịpụta n'ilo moto eju ịpụta n'ilo mmadụ eju ịpụta na vileji mmadụ eju sọsọ ị ga na-amezebi na WhatsApp ka a na-afụ ya da-afụ n'ụzọ ma ọsọ WhatsApp ka a na-afụ ihe na-emenụ mana ọ na-eme maka enwe ike I don't know, but to be fair to myself and to everybody, initially mgbe m batalụ eji m ụjọ na kpuo mana imezie mistake pụta n'ilo ịfụ na mmadụ juru n'ilo niile ịfụ na trafik dị ịfụ na ebe niile a ga-agba nkwụ a na-agba nkwụ na-akụ egwu ịfụ na ebe a na-akwa ozu na onye ọna na-akwa ozu na-aṅụ mmanya na-eri nri ị na-asịzi onwe gị na-ezoghazi n'ime ụlọ iburu onwe gị pụta a na-epụtakwa ijecha dị onye tena mma bụ na onye jee 6 o'clock ị nababeghị anyị jechakwa ume Enugu jesi Enugu 4:30 we left Enugu 4:30 and got home amakwụ m etu a ntiri aka ga nchenala kama na ihe mma bụ na enwere patches of like onye nke a bụ onye nọ na age grade that I wish I am sure something happened and that was the only story and whatever but again na ejesele nata does not mean na ihe ada eme. We still have to pray. We still have to rededicate anyị Igbo to the hands of God, because na the worst part of Igbo land ma ihe nwa na ọ na-eme ma ọ dị eme, the fact na ị ga-anata na anyị Igbo na-atụ ụjọ is a problem.
no matter the way we look at it. The fact na ị ga-anọdụ be gị larụkata ịnọkata isi mba ka i change location, which is not normal. And the fact na ịbata maka ihe na-atụ Igbo ụtọ bụ na ịbata were ụkwụ na-agagharị ebe niile na-ekene ụmụnna gị, mana by the time ị ga-abata ị gaa n'iru n'anya na azụ ma ha ọbịa gị buru gị. So the psychological part of it is killing. We have to say the actuality, So that level of consciousness is, for me, is not okay. And for the fact that in achieve by the plane in Nigeria, only in Nigeria na say don't come. Is the message don't come. I am not know because you hear me don't come. Also na Peter Obi win ho. Next year don't come. Next 2 years don't come. Ona na ya to ko deba. Amarom. So kama na ihe dị na ya bụ nọọ Chineke ka a na-erunye n'aka. Kwa story a na-anụ n'ụtụtụ akwa maka fada asị akpọrọ ọkụ na Mina. Ọ dị ka esunye bi ọkụ sulu ma fada ọkụ gba assistant ya egbe na Niger State. Even like unthinkable things he had anụ n'ụwa. Like ụdị story a na-anụ n'ụwa ọzọ ka a na-anụzi na be. And the worst part of it is that it seems so normal. Because ihe eji welu mma na ọ dị normal bụ can you an instance na I think New Year in a vicinity in Anambra State, Obosi in particular, Fondema Obosi, this security situation mellow. So the town were having meeting for their security situation. So the President General within those MSA meeting, say well maka ekulaga jahan peak and the bunoboda drama. MSA meeting before the President General is a meeting to be. Omaka, mother agwagoha. If na ha nwechalo years, if na ha a na-ekwu bụcha ma ndị iche nọ ndị bụ ezigbo mmadụ seems to be part of this because they nwere ndị na-benefit na anyị adịrọ mma. So ụmụaka anụgoli anụ nwoke ka nọ na motie ụmụaka just jekwudie na mo ihe dịka January 2nd or 3rd jekwudie na motie n'ilo Obosi ahụ tụkwasị egbe finish ya ebe ahụ, and that was the end of the ngwagwazianụ m onye ekwesị nọdụ na mee security meeting. Because what they do is to inject fear into everybody. Ndị ma ndị ga-eweta ego ijidekwu ego si n'ime wetara inwe ike weta ego ịnọdụzie na be gị awakpo gị. So fear is the worst thing ji onye ọbụla. And the funny thing bụ na emesizie ha niile ebupụrụ moto abupụrụ ha efukwa ndị mmadụ na-aga ka ọ dị normal. Ị na-ajụzi why is blood normal? Mgbe m na-eto eto n'Ọnịcha enwere ebe ezukatazi ori zukata ori Ọnịcha niile wanye trader niile wanye ebido ihe anyị kpọrọ boys oye ebido boys oye asị Ọnịcha ngwụzịa taa achụbụ onye ọbụla ihe ọbụla bụ onye ori from Otondo to whoever. Etu a ga-esi enwudo nke enwudo esunye ọkụ nke obodo niile etu a ka ohi si pụọ ndị dị ndụ gbafuo. Etu a ka anyị Igbo si nwetu peace. Mana nkịta bụ na onye ọbụla dịzi complacent. Onye ọbụla dị okay with it. Ndị ọṅụṅụ gọọmenti ụmụaka emekwa na amụọ mụ ese vidio esecha vidio amụọ wee onye ọ na-ana echikwa emekwa ọzọ amụọ ese vidio wo asị gị hey it's happening live. It's happening live. Amụọ wa echi ebidokwa. Amakwụnụ m kama na ihe nji kwubu okwu a bụ ka Chineke meela ya ebela anyị abanyego 2023. Chineke zọbaba anyị. Chineke meela anyị ebela ọ bụ na echela anyị onye nwere ike imenwu ihe ka ba anyị dị mma because the war na-anụ sọsọ kịta abụrụzi sọsọ physical war but ọ dịkwa psychological. Ọ dị highly psychological. That na ịchọzi na ụlọ kịta blood pressure ga-alịgode. Ihe bata blood pressure ga-alịa no maybe nọbazia nọba ịmonitọba abịa sị gị agba n'ụzọ nke a gba ụzọ nke a. And when you cannot drive in your state I say no, don't drive this way. If you drive this way when a problem then go this way and ịgba this way.
a na-agba n'ezekwo ọ bụla ya bụ ihe dị na ya bụ na ndị jere eje ka m si kwu na mbido nnọọ na Chineke dujere anyị niile dunatakwa onye ọbụla n'udo na-enwero nsogbu ọbụla. Tata bụ ụka nke abụọ n'oge nkịtị nke ụka. Unu n'anya na afụ na akwa anyị echenjigo. All this while anyị na-eyi white. Ihe eji eyi white bụ because na anyị nọ na Christmas tide, and Christmas tide na-akwụsị with baptism. Last Sunday enwere Epiphany bụ mgbe ndị eze ịtọ bịa neta Jesu wee fee ya ofufe. That was the first major showcasing of Jesus Christ to the world as the king of the world. Then after Epiphany, then the next thing I nwekwaziri, which was on Monday, bụ baptism of the Lord. Baptism of the Lord ahụ bụ mgbe mmụọ nsọ bịakwasịrị Jesu, John mee ya mmiri Chukwu. Then onu wee si n'eluigwe sị, nke a bụ nwa m fụrụ n'anya, onye ihe na-amasị m, geenụ ya ntị. That was his first, another mission. Chineke ji maka ya wee gosipụta ụwa na onye bụ onye nzọpụta anyị. Tatakwazi ofu John ahụ mepere ọnụ wee sị, behold the Lamb of God, neenụ nwa atụrụ nke Chineke, nke anyị na-ekwu na maasị mgbe niile, onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Ya bụ na ihe ụka chọrọ ka anyị ghọta bụ na mbido afọ nke ụka anụnwa, this beginning of the year, anyị onye ọbụla focus on Jesus Christ. Ndị eze egosigo anyị ya during the baptism, egosigo anyị ya. Elukwa tata si anyị, neenụ nwa atụrụ nke Chukwu ahụ, neenụ onye ahụ. This is the person we are going to look at. Ịbịa na ngwụcha John wee sị, na ya mabụrụkwa na onye ọ bụ iji wee gosi na ya ada asị asị, kama na onye ahụ zitere ka ya kwuo maka nwoke nwa si ya, na ya fụrụ onye ahụ mmụọ nke Chineke ga-anọ n'isie na ọ bụ onye a ka ya na-ekwu maka ya. Ọ sị na ya na-eme mmiri Chukwu, mmụọ nke Chineke nọ n'isie, n'ọnya ka ya ji ekwupụta na-agwa onye ọbụla na onye a bụ nwa nke Chineke. What it means is that John has given the testimony to us. Nwa nke Chineke ka ọ bụ. And so what it means is that our strength is in Jesus Christ. The Bible said, kedu ebe enyemaka anyị ga-esi wee bịa? Ọ sị enyemaka anyị ga-esi n'aka Chineke onye kere n'igwe na ala. Ọ Chineke ahụ ka e nyere mụ na gị. Anọba ebe a bụ ebe mgbakwasị ụkwụ anyị. Ebe anyị zọbatagoro ụkwụ n'afọ 2023, ana m ayọ ka anyị niile were ọnọdụ anyị, ọnọdụ ezinụlọ anyị, ebe gosipụtagoro anyị, ebe nzọpụta anyị ga-esi wee bịa, ka anyị were ọnọdụ ezinụlọ anyị, ọnọdụ ndụ nke anyị, ọnọdụ ụmụntakịrị anyị niile, ọpụpụ anyị niile, mbata anyị niile, arụ ike anyị niile, nyanya anyị niile, ka anyị were ha niile bunye ya bụ Jesu. Ọ bịa bụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụ naanị ya bụ onye pụrụ ịsachapụ njọ anyị niile. Ọ bụ naanị ya pụrụ ịsachapụ nyanya anyị niile. Ọ bụ naanị ya bụ onye nwere ike inye anyị ike nke anyị ga-eji wee gbasie ike, were nwee ike nọgide n'ụwa n'ụwa. Ya bụ ụmụnne m, ana m asịkwazi, let us rededicate ourselves at this beginning of the year. Ka anyị rededicate onwe anyị to the Lamb of God. He takes away the sins of the world, and he has all the power to save us through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Otu nwa anyị Jesu Kristi, so otu nwa Chineke nwụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe nsọ na ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa ogbe ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya,
ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe nna mmụọ nsọ, onye nye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọnọdụ anyị niile, ebumnobi anyị niile na-achị gosipụta gị n'ụbọchị tata bụ ụka nke abụọ n'oge nkịtị nke ụka. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị, onye mere n'igwe na ana. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị, dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Ka natazie n'isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma Jizọs. Were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were ya m ihe dị gị mma Jizọs. Were anyị ihe dị gị mma, enye ndụ m. Were anyị ihe dị gị mma, nye anyị ezinụlọ anyị, biko were anyị ihe dị gị mma Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Chineke onye fụrụ anyị n'anya, Chineke anyị na-efe ofufe, Chineke anyị na-asọpụrụ, anyị na-ekene gị. Anyị na-ekene kata gị kwụsị. Anyị na-ekene gị maka idubatala anyị n'afọ nke 2023. Ọ bụ mmasị gị, ọ bụ maka ihe ọma nke anyị na-emekarị, kama na ọ masịrị gị. Anyị na-ekene gị. Anyị na-eweluzi afọ n'ụwa na-etinye gị n'aka n'ụzọ pụrụ iche.
anyị na-ewere ezinụlọ anyị niile, ezinụlọ nke St. Fortunata na-etinye n'ọba aka gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ewere ọpụpụ anyị niile, mbata anyị niile na-etinye n'ọba aka gị. Onye nwe anyị, isi anyị chọọ na anyị ga-achọta, isi anyị chee ya, anyị kwuo ya n'ọba etu ahụ anyị kwulie ka ọ ga-adị. N'ọfụ ka anyị na-ekwu n'ụbọchị tata, ka ebumnobi niile na nzube niile na ihe ọma niile nke anyị zube n'afọ 2023 n'ụwa, ka gị bụ Chineke nabata ya, ka ị gọzie ya, ka ị gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbana ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, biko mee ka anyị na-eme ihe omimi nke a mgbe niile n'ụzọ kwesịrị ekwesị, maka na mgbe ọbụla anyị na-eme emume ncheta aja nke a, ị na-eme ka ọrụ nzọpụta anyị na-aga n'ihu. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi ihe nọ ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ n'ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otuto nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị ịkpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ esi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwata ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụlọ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụlọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile nke were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ gị ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna gị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anyị, anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma pụta kpọdori nke nwa atụrụ Chineke. Ka arụ ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị, biko hụnye mmụọ nke ịhụnanya gị n'ime anyị, ka anyị bụ ndị ji otu achịcha nke eluigwe wee nyejuo afọ, nwee otu obi site n'ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Onyenwe anyị, anyị nọ ebe a, anyị bịara ime uche gị. Kụọrọnụ Jizọs aka. Ka second collection na-aga, anyị chọrọ isi onye ọbụla Happy New Year. Happy 2023. Biko, Chineke dubatara anyị ka Fada si kwuo, anyị dokwesị ha n'uche na ya. Yes. Anyị tikwesị ha n'uche n'ebe onye nwe anyị nọ. Anyị ga-anọrị ya ruo na ngwụcha in Jesus' name. Kwaya nye onu. Mama. Mama. Mama, onye nwe anyị imela. You are told na second collection envelope adron na the package the parish send it to homes. So for your second collection for the next 3 weeks, because onye want to wait temporary envelope or just put it direct. I think they will correct it from February. We still have some pending pledges totaling 3,000 in support of Catholic Appeal Campaign of 2022. We remind you that until January 22nd, we still have time to fulfill that pledge, because if you haven't, please find time and drop it in the envelope, the collection envelope, or if you forgot, just mail it in. And I think the parish also have online giving. You can do that. And on the note, Igbo Catholic Appeal Campaign. Due to the high rate of flu and other respiratory conditions, the New York City Department of Health has issued a universal indoor masking recommendation, remember, for all indoor settings, such as meetings, parties, for the safety of children and families. We invite you to the monthly gathering of couples at St. Fortunata on last Friday of the month by 7 p.m. All couples are welcome, but in a meeting then in Spanish anyway. New Year's calendars are available. You can take them at the back. We invite you to participate in the Triduum in honor of Our Lady of Alga Garcia this Thursday and Friday with Rosary at 6 p.m., followed by Mass at Saturday, by 7 p.m. Saturday, the 21st Rosary at 4:30 p.m., followed by Mass at 5:30. You can offer Mass intention for this Triduum at $5. Everyone is welcome. We count on your support.
We welcome you to participate in the referendum in honor. Oh, they do it 2 times. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Biko Chineke lụrụ ọrụ for ndị jere ụlọ. Ndị jere ụlọ nnọọ. Ndị jere ụlọ nnọọ. Ndị nọkwa n'ụlọ nnọọ. Ka anyị kọọrọ ndị nọ n'ụlọ aka. Ndị kipụrụ fort. Ndị nọ n'ụlọ jechel visit to our sick members. Biko kọọnụ ha aka again. I nọkwa n'ụlọ mana anyị na-anụ ụdị ya. If you have been looking at WhatsApp or text, anyị nụrụ ụdị ya. Chukwu ga-agọzi unu. Mgbe unu na-ekpele mmadụ ekpele, Chineke na-ekpekwuru gị. Ọ ga-adụrụ unu mma. On the sad side, I know you all guys know already, our member Charity and Emma Okeke, the bereaved of their mother and mother-in-law, and they have committee of friends that is ongoing, and you know we support our own. Emma and Charity were our own. Biko, Buanombo, Kuno support Oha. Kanze wim jekwala ụnọ yana lọọlụ ya ure wee mitikwa na nne ha nwụrụ and mother-in-law. So unu ga-echetakwa ha n'ekpere mgbe ha bido ihe ha kwadowere ihe ha ga-eme, anyị ga-emekwa ka unu marụ. Nwanne anyị nwoke Edinebo na Chinyere Nebo nọ na Lagos ka ọ pụtaba, nwanne nwoke wee nwụrụ. O wee jisikwa ike sị ka ya pụtaba, emechaa ka elu ka anyị esi wee mịa. So nwanne ya ka dọkwa na mọchụarị. Mgbe ha kwadote emekwa ka anyị mara. Unu ga-echeta na last year Fada gwa unu na flight of this year ga-abụ na 3rd Sunday of February, which is 19th. And unu mana 19th mwe lubego tata wukwa 15th. So I ga ebido kwadobiye by a committee I get set up ke we maka yesimia good thing now. Father Bishop Robert, our own diocesan bishop, will be coming to celebrate the Mass on that day. And hence, the shift in date to accommodate his schedule. And when the Tata, or this week, when birthday, any birthdays, anniversaries, any anniversary, newcomers, Otito dịrị Jesu, or newcomer. Chigadibe gone, okay, tell Akwina n'Igbo. Ngwa bịa igwe anyị onye bụ ebe isi wee bịa. Obodo yi. Na ndụ ebe. Azia. Ihe ala local government. You are welcome. Yes, Lord, you are welcome in the name of the Lord. I can see you, the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Otito dịrị Jesu. Just briefly, just thank you like Engineer Nweke Siwolu Kenesiono. Mana kam tinye ọnụ m
nke mbụ bụ ka nkene unu for Christmas preparation. Unu dị egwu. I know na challenge unu mberede ka eji amadike, and I'm so pleased that with the challenge a pull way through. And ụmụaka dị very happy. I thank all of you from Uche to ndị niile nwere ike, ma ụmụ nwaanyị anyị niile, and ndị ọbụla nwere ike iputu asanụ for ndubi onye ọbụla unu na-agbanye ka adị m so pleased, and ụmụaka dị very happy for Christmas, and I thank you. Ma ndị niile contribute to ego unu emeka, Chineke gozie unu niile n'afa Jizọs. Ya ọzọkwa bụ the same challenge akwa, because na challenge kwala unu CJ ka eneta ndị arụ adịrọ, anyị nọdụ n'ụlọ na-akpọtụ the same maka uche ma nwoke anọrọ ya so nkwa ewe gị ọkụ na-arụ. And I'm so grateful to God that gị na Lady Ngwangwa were able to pull it through as much as possible. Like when they can fall according to you, and we'll be able to touch all of them, because Christmas is a time reaching out to everybody as a community. I'm so pleased. And finally, the committee, I can mobilize the mmadụ ọfụma ngeju ka na mba nkebe no kanasi, yeah, agmejeba can mobilize her. So we try to get the flyer as quickly as we can. Can we circulate to be, then the rest of the logistics agavazia so and make an ono na siya the lonely name manafa Jesus. Onye nwanyị na onye n'ụlọ Chukwu ji ike niile gọzie ụlọ nna na nwa na mmụọ nsọ. Na-aba n'olisa gwụsigo